Otu aka ọ dị amamna na anọ dị ya oke o mere ekwekwa ma gbaa n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM ọ redio nke gị ma rụkwazịa redio nke m anyị nọ kpọmkwem na Portals Business Park Umochu okpuru ọchịchị Agụata na Anambra steeti wee na-ejere ọha na eze niile ozi. Tata bụ Mọnde ikpeazụ anyị wee buru okwu ndụmọdụ wee na-abata onye egbuna nwanne ya onye egbuna onye agbata obi ya fụ mmadụ ibe gị n'anya dịka isi wee fụ onwe gị ịfụnanya dị mkpa egwe ka isi mejọ nwanne gị jee yọọ ya mgbaghara ada amama. Ọ dị mma ọnwa Jun na ha akụ kwarapụ Chineke anyị abụ odogwu gidigbam onye si na Chineke adịghị ịmara na onye isi mebiri emebi. Anyị na-ekene ya ekene na anyị dị ndụ wee na-afụzi na Jun na ha abịa n'isi njedebe. N'eziokwu Jun a o jupụtara n'ife dị mma maka na onye dị ndụ enwekwana ihe karịrị ya. Chibike Hazumewe na-asị gị kedu ka ị mere, kedu ka o si ada n'ogbe gị? Mmiri nwere ka o si wee mesatụ ebe anyị nọ, amarala m ebe ị nọ ka o si wee na-ada. Otu ọbụla ndụ dị anyị ga na-ekene ya ekene. Ọ Chineke ọ ya nwụwa n'uju ya, ife o kwuru ka a ga na-eme. Ọ sị ka mmiri zobe, mmiri a na-ezo. Ọsọ gị nke ọ bụ na ị na-eme n'ime mmiri anwa ma ọ dị gị mma ma ọ dịghị gị mma, mmiri ga na-ezo. Ọ sịkwana na anwụ ọchịcha ga na-acha na ọ na-achasị ike, ọ na-achakasị ike iji gosi na ọ bịa nwe ụwa n'uju ya. Kene Jehova n'ihi na ọ dị mma o maka na ruo mgbe ebi ebi ka ebere ya dị. Ọ dị mma mgbatị ya ka anyị ga-abanye na ngalaba akụkọ ụwa na okwu ndị akpụ n'ọnụ maka na dịka m si wee na-enyopụ anya akụkọ karịrị akarị o. Anyị ga-agụpụtara gị isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị. Nke a gacha anyị ga-enye ohere ịbata tinye ọnụ n'okwu ọchịchị onye kwuo uche ya ka anyị nọ. Nke a gachazie elekere atọ kpọmkwem anyị ga-abanye na ngalaba azụmahịa nye gị ọkwa dịgasị iche iche. Nke a gachazie elekere atọ kpọmkwem egwu dị n'aka ga-abịa ma bụrụzie nke gidugide anyị ruo na o jiri nkeji 15 wee gafere elekere atọ.
mgbe nke anyị ga-eje wee gbakarịba na iji wee banyezie n'oge ọnọdụ nleba anya ihe ndị a na ihe ndị ọzọ ka anyị nwere na nke taa. Ọrụ m na-asị gị nọdụkwa ebe ahụ ị nọ, maka na anyị bụ ọdịmma gị n'obi wee nọrọ ebe a iji wee kọwapụtara gị ka o si aga n'ebe dịgasị iche iche n'ụwa dum. Enweghị ebe ọzọ ị ga-anụ ya kpọmkwem ma ewezụga ụlọ mgbasa ozi Omega 101.7 FM. Abụ m Chibuike haziri m ịkpọ mgbanzi na ụdị oge azam gị bụrụ n'obi na oji na nwa ya adịghị emerụ ahụ nke ọbụla ị na-eme were kene ya nwayọọ. Ọ dị mma tupu echefuo m anyị nọrịrị akwụkwọ Facebook Omega 101.7 FM. Ịchọkwuzi anyị na nke YouTube Omega 101.7 FM, ị ga-enweta anyị live. Omega 101.7 FM Umuchu. Ụlọ mgbasa ozi m ma bụrụkwa nke gị. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omega 101.7 FM Umuchu. Sonyere na anyị. Otu a ka ọ dị ekwekwa ma gbaa n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM. Abụ m Chibuike ọhazirume wee na-asị gị nnọọ n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị na nke taa bụ Mọnde ma bụrụ Mọnde ikpeazụ abalị 27 n'ime ọnwa nke isii n'afọ 2022. Nnọọ wee na-asị gị deme maka ị na-esonyere anyị ugbu a. Ọ dị mma abanyego m n'akwụkwọ akụkọ nke Daily Post. Akụkọ dị ebe anwao. Akụkọ nke mbụ na mbụ anyị nwetara n'akwụkwọ akụkọ nke Daily Post. INEC staff preventing Muslims from registering for PVCs in Southwest Murik. Ndị ọrụ n'ụlọ ọrụ Independent National Electoral Commission INEC na-egbochi ndị ụka Muslim ịgbata akwụkwọ ikike Permanent Voters Card na mpaghara ndịda Southwest ala Nigeria. Ọ bụ otu na maka ikike dịara ndị ụka Muslim bụ otu akpọrọ Muslim Rights Concern Murik. Ọ bụ ha kwuru nke a. Ibanyezie na akwụkwọ akụkọ nke Daily Post, ị ga-agụta ya nke ọma. Dịka m na-agbada na akwụkwọ akụkọ nke Daily Post nke a wee dabata ka ọ dị ugbu a. 2023 reject APC, PDP, they have failed, Kwankwaso tells Nigerians. Ntuli aka elu afọ 2023 gbakọtanụ APC nakwazi PDP azụ ha akụgo afọ na ka Kwankwaso gwara ndị Nigeria. Ịbanye ị ga-agụta ya nke ọma na akwụkwọ akụkọ nke Daily Post. Dịka m na-aga n'iru na akwụkwọ akụkọ Daily Post nke a wee dabata ka ọ dị. Organ trafficking, Ebonyi government backs Ekweremadu, reveals victims' real age. Ọchịchị Ebonyi steeti na-akwadozi ike Ekweremadu ma kwụrụ ya n'azụ ka ọ dị ugbu a wee na-ekwu na nwatakịrị ahụ na-ebo Ekweremadu ebubo na ọ chọrọ ịghọrọ umeju ya na ọ gbara afọ 21 na ọ bụghịkwanụ afọ 15 dịka a na-ekwu
ịbanyezie na akwụkwọ akụkọ nke Daily Post ị ga-agụta ya nke ọma dịka anyị na-agbadawo akụkọ ndị a wee na-adabata. Kidnapped Catholic priest Father Osia killed. Ọ dị egwu nke a bụ akụkọ dị mwute. O were na-ekwu na onye ụkọchukwu ụka Katọlik atọrọ n'isi ụtụtụ ụnyaahụ n'Edo steeti bụ Reverend Father Osia abụrụgo onye nke ndị tọrọ ya gboro obeo. Chineke mere ala anya bụ Nigeria ebere. Oke ogbugba na-egburu ndị mmadụ karịsịa dịka ha chetara ndị ụka Kraịst ugbu a. Chineke ka anyị na-asị ka o nyere anyị aka. Ọ dị egwu 2023 presidency, I'm still searching for my running mate, Tinubu declares. Ntuli aka elu onye isi ala afọ 2023. Aka m na-achọkwa na onye ga-akwụ m n'azụ dịka osote onye isi ala n'afọ 2023. Ọ bụ Tinubu kwupụtara nke a. Insecurity. Boko Haram killed 33,127 in 10 years, experts. Enweghị nchekwa n'ala Nigeria. Otu agha isekwenwu a na-akpọ Boko Haram. Ha gburu mmadụ 33,000 n'otu narị mmadụ na 27 n'ime afọ 10 ka ndị ọkachamara na-ekwu. Ọ dị egwu. 3 siblings drowned in Lagos estate pool. Nke a wee na-ekwuo na ụmụnne 3 na ha dakpunyere n'ọdọ mmiri nke nwa bekee na-akpọ swimming pool na Lagos. Dịka anyị nwetakwuziri ozi na mmiri gbagburu ụmụaka 3 ndị a n'otu mgbe. Ma bụrụkazie akụkọ dị mwute. Akwụkwọ akụkọ Daily Post bụ ọtụtụ akụkọ dị iche iche wee bịawo. Ọ bụrụ na m ekute ume anyị aga n'iru. Dịka m na-agbada akụkọ wee debatakwazie na akwụkwọ akụkọ nke Daily Post. 1 killed as police battle gunmen in Anambra. Ndị uwe ojii egbuola otu onye dịka ha na ndị ọpa egbe kwarịtachara mgbọ. Akụkọ na-ekwuo na ndị ọpa egbe a nakwazi ndị uwe ojii kwalitara egbe n'obodo Ule nke dị n'Ihiala na Anambra steeti, nke mere nnọọ na edunara otu onye ọkwọ ụgbọala nke bụ ndị ọpa egbe ala mmụọ n'ike dịka ndị ọpa egbe ndị ọzọ rụziri mbọmbọ ọsọ. Ịbanye ị ga-agụtazi ya nke ọma. Ọ dị egwu. Uzodimma's aide Nwadike resigns, expresses disappointment over governor's failure to run inclusive government. Onye enyemaka gọvanọ Uzodimma n'okwu metụtara ndọrọndọrọ ọchịchị bụ Batos Nwadike ka anyị na-anụ na ọ gbala arụkwaghịm dịka na ọ na-agbarụ ihu wee na-ekwu na ọchịchị gọvanọ Uzodimma anaghị agbaso ọnọdụ emenyere nwa ogwugwu emenyere nwa nọsi ike na steeti Imo. Ọ dị mma ịbanye ga-agụta ya nke ọma. Na Vanguard ka m banyere ka ọ dị. Akụkọ dị n'akwụkwọ akụkọ nke Vanguard dịka ha na-adabata n'ikem n'ikem. 2023, Peter Obi would have been good. Tinubu, Atiku can't fix Nigeria. Ango Abdullahi. Ntuli aka elu afọ 2023, Peter Obi gara aka mma ịbụ onye isi ala Nigeria. Tinubu na Atiku agaghị edoziteli ala anyị a, ka Ango Abdullahi na-ekwu. Ọ dị mma. Anyị na-aga n'iru. We won't drop Yoruba nation agitation even if Tinubu becomes president. Banji Akintoye. Kama were ya ọzọ,
We won't drop Yoruba nation agitation. Even if Tinubu becomes president, Banji Akintoye, Oburugodu na Tinubu abụrụ onye isi ala Nigeria, anyị agaghị akwụsị ganigani anyị na-akpọ ka enye anyị mba Yoruba ka Banji Akintoye bụ otu onye so akpọ oku ka ekewa Nigeria na-ekwu. Ọ dị mma o. Ekweremadu woman volunteers to donate organ to former Senate President's daughter. Kamewere ọzọ, Ekweremadu woman volunteers to donate organ to former Senate President's daughter. Otu nwaanyị ka anyị nwetara ozi na akwụkwọ akụkọ nke Vanguard na o wepụtago onwe ya nke ọma o inyepụ umeju ya wee nye nwa nwaanyị onye rụburu ọrụ dịka onye Senate President ala Nigeria bụ Ike Ekweremadu. Ọ dị mma. Esigokwa m n'akwụkwọ akụkọ nke Vanguard wee pụọ dịka ndọrọ ihu na nke leadership. Akwụkwọ akụkọ nke leadership wee bụrụ isi akụkọ ndị a: no rift between Uzodimma Catholic Church Imo government. Enweghịkwanụ esemokwu dị n'etiti gọvanọ Uzodimma na ụka Katọlik. Ọ bụ ọchịchị steeti Imo na-ekwu nke a, ịbanyezie ị ga-agụta ya nke ọma. I'm proud Nigerian youth excelling in home abroad. Buhari. Obi na-asọ m sọsọ aṅụrị o. Ụmụ ntorobịa Nigeria na-eme nke ọma n'ime ala anyị nakwazi mpụga ala Nigeria. Ọ bụ Buhari na-ekwu nke a. Ọ dị mma dịka onye isi ala anyị na-ekene ekene ma na-ekwu na obi bụ ya sọ nzu dịka na ụmụafọ na ụmụ na-etolite etolite ala anyị na-eme nke ọma o. Esizie m otu a wee na-abazi n'akwụkwọ akụkọ nke Punch. Ọ dị mma, akụkọ nke mbụ na mbụ dabatara ebe a ma bụrụ akụkọ nke dabatara ugbu a. Breaking: Justice Tanko Mohammed resigns as CJN. Nke a wee na-ekwu na nnukwute onye ọkaikpe Chief Justice of Nigeria Tanko Mohammed ọ gbaala arụkwaghịm. Ejebe n'akwụkwọ akụkọ nke Punch ka ị mara ihe mere ya bụ nwa amadi ji wee gbaa arụkwaghịm n'ọrụ ya ugbu a. On the Madika Nabada, he was okay before suicide, says Abuja photographer's brother. Ahụzuru oke tupu o jekwa ụdọ ka nwanne otu onye na-ese onyonyo na Abuja kwuru dịka nwanne ya kwugbuchara onwe ya obeo. Ọgwụ ife aka anyị nọrọ n'ime izuụka gara aga wee lebanye anya ka ndị mmadụ si akwụgbugasị onwe ha gịnị na-emenụ. Please arrest a 30-year-old man for allegedly raping 75-year-old woman. Nke wee na-ekwu na aka ụlọ ọrụ ndị uwe ojii akparago nwata nwoke onye nke gbara afọ 30, onye a na-ebo ebubo na ọ kpọsoro nwata nwaanyị gbara afọ 75 iko na ikeo. Akụkọ na-ekwu na Sọnde Nwadiagba, onye nke sitere Nkwele Ọkụzụ n'okpuru ọchịchị Oyi, nọrọ na ngwụcha izuụka wee kwaso otu nwata nwaanyị onye nke kwuru na gbara afọ 75, 75 years iko na ike na ugbo ya bụ nwaanyị. Akụkọ na-asọ oyi.
dịka nna agbada n'akwụkwọ akụkọ nke Punch, akụkọ ndị a wee na-adabata nke a bụkwazi akụkọ na-awa akpata oyi na arụmụo. Anambra man punches female neighbor over sanitation, victim dies. Ọ dị egwu. Anambra man punches female neighbor over sanitation, a victim dies. Na steeti Anambra ọzọkwakwawo, otu nwoke akụgbuola onye agbata obi ya. Akụkọ na-akọ na Ebube Ọba nọrọ n'ụbọchị Satọde wee kụọ Oriakụ Ụzọamaka ọkpọ ebe ha nwere nrụrịta ụka n'ihe mere Oriakụ Ụzọamaka na ụmụ ya eji wee na-esonye n'amụma mkpocha na nzacha nke ọnwa a. Ọ dị egwu nke wee bụrụzie nke dị na ya bụ nwaanyị ala mmụọ n'ike. Ọ na-eme na Mkpọ Agụ Ogidi nke dị n'okpuru ọchịchị Idemili North. Onye ọbụla kpachara anya ọ dịkwa onye dị ndụ n'ụdị oge a. Ọ bụrụ nke naanị m biko si na-ekwu n'ọnụ onye agana n'ahụ, enwekwa onye dị ndụ. Cheta na ọka bụ n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM redio nke gị ma bụrụkwazị redio nke m. Anyị nọ kpọmkwem na Porters Business Park Umuchu okpuru ọchịchị Agụata na Anambra steeti, The Nation. Akụkọ nke mbụ na mbụ dabatara n'akwụkwọ akụkọ The Nation bụ nke si governors take 10 steps to battle worsening insecurity. Nke a wee na-ekwuo na ndị gọvanọ azọpụla okwu dị mkpa ibu agha wee megide ọnọdụ enweghị nchekwa nke na-akawanye njọ n'ala Nigeria. Gọvanọ Matawale nke na-achị Zamfara steeti agwago ụmụafọ steeti ahụ ka onye ọbụla jee zụta egbe iji wee chekwaba onwe ya wee gwazie ndị ọrụ nchekwa ka ha gbagbue onye ọkada ọbụla ha nwetara iji wee mee ka ya bụ amụma mmachi amachiri ọkada wee na-aga n'iru na ya bụ steeti. Ozi na-ekwukwa na gọvanọ Makinde na-ekwu na a ga-ewekwu ndị ọrụ nchekwa amoteku nde 500 n'ọrụ, ebe gọvanọ Uzodimma nke steeti Imo wee nyezie ndị ekperime mbirimbi ụbọchị 10 iji wee makụọ amụma mgbaghara a na-akpọ amnesty ma mee ka ha wụsa ngwa ọgụ ha ka onye ha amụma mgbaghara. Ọ bụrụ na ha jụ ime nke a, na ha chebirikwa nkwa ike ọ ga-agbara ha. Ọ dị egwu. Nke abụọ, amụma ndị gọvanọ jigasị ugbu a na ha esepụtago okwu dị mkpa ibu agha megide ọnọdụ enweghị nchekwa. Ọ dị mma ya bụ ugo na-eberezi na mgbagbo. Isi ogodo adịghịzikwa nke ekedoro ya How I was arrested in Benin Republic, Igboho. Nke a wee na-ekwu ka Igboho si wee na-akọpụtara ọhaneze ka esi wee nwụchikọ ya na Benin Republic. Ọ dị n'akwụkwọ akụkọ The Nation. Gun directive, its recipe for more crisis, says XAIG. Gun directive, its recipe for more crisis, says XAIG. Ntụziaka enyere ka onye ọbụla buru egbe wee chekwaba onwe ya. Nke a bụ inye ohere ka ọgbaghara na-akawanye njọ, ka onye nke rụbụrụ ọrụ dịka osote onye ọrụ uwe ojii ala anyị kwuru. Ịbanye na akwụkwọ akụkọ The Nation, ị ga-agụta ya nke ọma. Buhari to decide on UTAS wage increase for varsity lecturers, others, says Ngige. Ọ bụ Buhari ga-ekwu
ma ga-eji ya bụ amụma eji akwụ ụgwọ nke a na-akpọ UTAS wee na-akwụzi ndị nkụzi mahadum ụgwọ ọnwa. Ọ bụkwazi onye isi ala ga-ekwu ma a ga-ebuni ego ọ na-akwụ ndị ọrụ bekee nakwazi ndị ọzọ ka ngige na-agwa ụmụafọ Nigeria. Ọ dị mma. Hold Buhari accountable for Kano's travels. Hold Buhari accountable for Kano's travels. Nke a wee kwuo na si jidekwanụ Buhari na ya bụ afụfụ nke maazị Nnamdi Kanu nọ n'ime ya ugbu a. Ọ dị mma ịbanyezie n'akwụkwọ coordination, ị ga-amata ndị na-ekwu nke a dịka ha na-ekwu na ọ bụ Buhari ka e kwesịrị ijido na afụfụ niile nke maazị Nnamdi Kanu na-ata. Ọ dị mma. A Daily Sun. Why Kanu fled Nigeria? Otu na-akpa oku ka ekewa Nigeria sitere mpaghara ala Igbo wee na-ekwu ihe mere Nnamdi Kanu jiri wee rie mbọmbọ ọsọ pụọ na Nigeria n'afọ 2017. Ị ga-echeta na echi bụ ụbọchị akara aka. Soludo says Anambra diversifying to agric-driven economy. Soludo ekwugo na steeti Anambra ga-etinyezi isi na ngalaba ọrụ ugbo iji site na ngalaba ahụ wee kwalite ọnọdụ akụnụba nke steeti a. Ịbanye na akwụkwọ akụkọ nke Daily Sun, ị ga-agụta ya 2023 presidency supremacy battle threats Obi Kwankwaso alliance. Kama ewere ya ọzọ, 2023 presidency supremacy battle threats Obi Kwankwaso alliance. Ntuli aka elu afọ 2023 dịka Maazị Peter Obi nakwazi Kwankwaso na-achọ ka ha bịakọta ọnụ nnọọ n'ime otu ndọrọndọrọ. Onye ga-anọ n'isi abụrụla nnọọ ihe iyi egwu nye amụma ha na-ama. Ọ dị mma. Okwu karịrị akarị. Dịka m na-agbada n'akwụkwọ akụkọ nke Daily Sun, nke a wee dabata 1,216 farmers get a 368.5 million naira CBN loan in Enugu. Kama ewere ya ọzọ, 1,216 farmers get 368.5 million naira CBN loan in Enugu. Ndị ọrụ ugbo dị 1,216 na steeti Enugu anatago nnọọ ego mgbazinye dị narị nde 368 na kpọm ise site n'aka ụlọ ọgbakọ Central Bank of Nigeria maka ịkwalite ọnọdụ ọrụ ugbo na steeti Enugu. Nke a mara mma nke ukwuu. Anglican Church tax account on jihadist movement. Kama ewere ya ọzọ, Anglican Church tax can on jihadist movement. Ụka Anglican n'ala Nigeria agwago otu jikọtara ndị ụka Kraịst bụ Christian Association of Nigeria CAN ka ha biko n'ụzọpụ n'okwu dị mkpa megide agha na mwakpo a na-awakpogasị ndị ụka Kraịst nakwazi ụlọ ụka dịgasị iche iche na mgbago ugwu ala Nigeria. Ọ dị m ụka Anglican na-ekwu na ha fụtara ife iri na a na-achọ nnọọ ka ekpochapụ ụka Kraịst ma mee ka ụka Muslim hiri odo na mpaghara mgbago ugwu ala Nigeria, karịsịa na mpaghara Southern Kaduna, dịka Daily Sun si wee na-atụnye anya azụ.
Ọ dị mma dịka m na-achọ ịpịatụlata na nke tata akụkọ nke wee dabata na akwụkwọ akụkọ nke Daily Post. Soludo denies attacking Obi. Ume Soludo agụgo okwu na aka ya wee na-ekwu na nwekwa mgbe o ji wee kwuo okwu ọjọọ megide Maazị Peter Obi nakwazi Maazị Ume. Nke a bụ dịka akụkọ na-agagharị na Soludo na-ekwu okwu ọjọọ megide ya bụ ama Maazị Peter Obi na ama ịbụ onye isi ala Nigeria. Buhari to swearing Justice Ariwola as CJN today. Nke a wee na-ekwu dịka onye Chief Justice of Nigeria gbara alụkwaghịm na Buhari ga-eduzi ya n'ihe ọrụ tata bụ Justice Ariwola dịka onye ga-anọchizi onye nke gbara alụkwaghịm. Ugbu a ka ya bụ akụkọ na-adabata. Onye ọma gere ntị ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, otu a ka m ga-esi wee sụsa ya kpọm n'oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị na nke tata. Ma gị cheta na ọ bịara gị site n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu. Anyị ga-agba ebuzi igwe okwu anyị ka iwe nwee ike tụtụtụ nke gị, mana ọ ga-abụ mgbe ị naracha m ozi abụ ahụ ete ma si enyi na nkwụ n'oge ihe mereme a. N'ihe mereme a, ndị a bụkwa iwu ndị ga-agbaso. Nke mbụ, kpọọ anyị n'akara ekwentị ndị a 08151017777 maọbụ 09071121017. Nke abụọ, ị ga-agwa anyị aha gị, ebe isi akpọ nakwazi isi akụkọ ị ga-achọ itinye ọnụ na ya, ma gị cheta na ọ bụ naanị otu nkeji ka ị nwere iji tụtụtụ nke gị. Nke atọ, biko akparịkwana maọbụ kwutọọ onye ọbụla nke na-ege ntị maọbụ onye ọbụla kpọrọ ọnụ n'ihe mereme a. Oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị naanị n'Omega 101.7 FM Umuchu. Ohere ọma nakwa ọchịchị onye kwuo uche ya. Ọ dị mma cheta na okwu dị kpụrụkpụrụ edewanụ kpụrụkpụrụ wee kwuo ya ịbata ekwutala mmadụ akajala onye ọbụla ekwekwala onye dara ibe wee chọọ ka itobe afọ ka okwu dịka onye azụrụ azụ. Ndewo. Ejike nnọọ. Nnọọ. Ọ dị mma, daalụ Ejike. Ndewo. Nnọọ. Aha gị na-ebe isi akpọ? Onye? Kedu afa gị? Ọ dị mma, gaba n'iru. Ọ dị m egaziri gị nwanne mmadụ. Cheta na anyị nọ n'iru akwụkwọ Facebook ije ebe anwa ị ga-enweta anyị live. Ijekwazi nnọọ na YouTube pịa Omega 101.7 FM ị ga-enweta anyị. Ma gị kabarụ n'iru akwụkwọ Facebook binyere anyị aka ịfụnanya ma tụsara anyị ozi a. Ọ dị mma. Ndewo. Onye ka anyị kwudo? Ndewo nwanne mmadụ. Nnọọ. Mụ na gị. Ọ dị mma. Ọ dị mma, ya gaziere gị.
ọ dị mma ya gasịrị gị mama mbeti aka aga m eje n'iru akwụkwọ Facebook ka m gụpụta ozi dịgasị ebe anwa. Ndewo onye ka ekwudo nwaanyị ọma anọzie awụ nwaanyị mara mma nnọọ nwada Chinwe na-ekwu eziokwu na m agaghị na akwụkwọ akụkọ ahụ, mana ana m ekwu ndị ahụ na-ekwu na Chijido Buhari responsible maka ahụhụ Nnamdi Kalụ na-ata. Chineke maka ha ọgụgụrụ na mmadụ ejido ha, Chineke nwere igwe n'ala ga-ejido mmadụ niile aka ha dị n'akwụkwọ Nnamdi Kalụ na-ata. Ejido ha n'ụwa, Chukwu ga-ejido ha n'ụwa gaje eji. Onye nwanyị gozie. Ọ dị mma ya gaziri gị mama. Anyị na-aga n'iru akwụkwọ Facebook enwere ndị n'ebe anwa wee na-atụnyere anyị nke ọma. Francis Nnamani ana m enega anya ugbu a ise Tinubu na Atiku agaghị edozi ala Nigeria dịka Ango Abdullahi si wee kwue wee na-asị ndị be anyị sịrị na eji anya amụọ kachara acha. Maazị Peter Obi bụ onye kajara akaja ịchị obodo a. O nwere ọgụgụ isi na nghọta zuru oke ime nke a. Ọ dị mkpa ka anyị kwado ya nke ọma. Ọ dị mma ọzọ Francis Nnamani ya gaziere gị. Nke gị dabachara ugbu a Nnebe Goslov Ọgụezue Isehi Ọmachibike hazuru mee Maazị Igbo isi na aha gị bụ Nnebe Goslov Ọgụezue isitere obodo ọma gị bụ Ụmụọkpala Eziama Amichi. Wena-asị isi akụkọ nke ị na-etinye ọnụ na ya bụ maka ogbugbu egburu onye ụkọchukwu Katọlik wenekwe na nke a jọgburu onwe ya wee sị na ọnọdụ a na-agba gị anya mmiri. Ọ dị egwu. Ndewo ọ dị mma nke a achịta ya aja. Ka m agakwa n'iru akwụkwọ Facebook nke gị dị ebe a ozi na-adabata. Ọzọ Francis agụọla m nke gị. Ọ dabatara ugboro King James Obinna Ọnụegbu Ọchịagha na nka wee na-asị ihe ahụ Ango Abdullahi kwuru bụ eziokwu. Naanị Maazị Peter Obi bụ ọdịmma Nigeria n'obe. Nnebe Goslov ya gaziere gị. Kendo nke gị dị ebe a Kendo Odogwu isi ehihie ọma onye nke gị wee na-asị ka mkpụrụ obi onye ụkọchukwu ahụ egburu egbu ka o zuru ike. Wee na-asị ala anya bụ Nigeria ị na-etipụrụ ala anya bụ Nigeria mkpu. Isitere ụla Ekwurọbịa n'nso Nze Ukwu. Ọ dị mma isi nke izizi. Ọ dị mma isi na nke a bụ mbụ na mbụ ị na-afụta m anya dịka nọ n'iru akwụkwọ Facebook wee na-agbasa ozi. Ọ dị mma ya gaziere gị nwanne mmadụ. Onye ka Chijioke isitere mgbede wee na-asị okwu ahụ Ango Abdullahi kwuru maka afọ 2023 maka onye ga-abụ onye isi ala Nigeria wee na-asị na o kwutere ya nke ọma. Ọ dabara adaba. Ifeanyi Ejimkonye Ejima isitere obi akpụ egbe mana steeti Imo. Ango Abdullahi ekwutechana ya nke ọma. Tinubu na Atiku enweghị ike idozi obodo anya bụ Nigeria. Onye ọbụla hụrụ obodo a n'anya na o kwesịrị ịkwado ma tụnyere Maazị Peter Obi ya gaziere gị. Ezinna Benedict sitere akpụ na-asị onye isi ala anyị bụ Buhari bụ onye okwu ya akwụghị ọtọ nke ọma. O tebeghị aka o kwuru na ụmụ ntorobịa obodo a dara ngana. Ugbu a kedụzi ihe mere o ji wee na-eto ụmụ ntorobịa ala Nigeria. Ọ dị mma ya gaziere gị maka inyopụ ya. Agha Ifeanyi na-asị ndị Igbo
amaghịkwanụ ka esi egwu okwe ndọrọ ndọrọ ọchịchị na ha nyere nnọọ ị na-ekwu sọsọ oke okwu ọdịmma ife idere ebe ọ karịrị akarị. Ya gaziere gị Stanley Oluchukwu isere ọdịmma Stanley Agụata Kọpa ị na-asị ihe mere ike kwere mmadụ na o kwesịrị ka onye ọbụla were ihe mere ike kwere mmadụ wee na-amụta ihe ọdịmma. Ya gaziere gị Anayo Obo ya gaziere gị isi na ị na-esonyere anyị sitere ihe ọma ị na-asị na akwụkwọ nsọ sịrị na onye metụkwala onye nke Chineke etere mmanụ aka ha iwe na-ajụzi kedu ihe mere eji wee na-egbuzi ndị ụkọchukwu ọ jọrọ njọ nke ukwuu dịka isi wee na-ekwu. Ndewo mmama o aha gị na-ebe isi akpọ Ganiru ihe m na-achọ ekwu biko onye ka chukwu egwuregwu ndị ekwughị na-afọ ọnya site n'anya biko were n'anya aka ndị redio asawanye ozi ndị nke a na-egbu na ndị ebubu ugbo akarịrị akarị na ọkaigwe dịche ebe eji aga Abia steeti isochi ụmụnotu mmadụ na-ekwu niile ekwugo mmadụ up to 1 million ebe a na ndị kidnapping biko redio pụọ na prezident ọnwa ndị amị niile ha mụrụ kpọrọ polisi ga-nwụ ebe ahụ ka nyere aka Naijiria ebugo mmadụ ọ dị mma anyị na-etikwana ya aka mkpu ebe a kwa ụbọchị ọnọdụ nchekwa obodo anyị a Godwin Chidubem esi na aha gị bụ Ngene Godwin Chidubem Amaisi ọ na-asị na ị kwadoro ya bụ okwu ndị ụka Anglican na-akpọ nyere ọgbụgba na igbu ndị nke Kraịst ọ dị mma iwesị na ya bụ oku dabara adaba. Luke Chinaza Chinwendo ọ dị mma isi na inwe ọtụtụ ihe ị ga-ekwu na nke tata maka na ọ dị mma ị na-ekpere ala anya bụ Nigeria ekpere karịsịa n'isi ndị ụka Kraịst ọ dị mma Victor Kelly ya gaziere gị anyị nwetara ozi gị ebe a. Ndewo ya gaziere gị nnọọ gaa n'iru ọ dị mma Ike achọrọ m ka m were ihe a kwuru na ogbugbu egburu onye ụkọchukwu ka m gaa n'akwụkwọ nsọ wee kwuo okwu maka ya. Ịma na ọ nwere ihe mere na akwụkwọ Second King isi nke isii malite na amaokwu nke 31. Ọ nwere ihe mbụ eze gwara Elisha mere ji na-asị ọwụ gịnị ka Elisha mere egosiri Chineke mee m otu agbawa otu ahụ na isi Elija na ọnụ ebe isi ya echi wee na-ahụ na o nweghị ihe Elija mere kama na Elija hapụrụ ihe ọ ga-esi ikwu agwa igwe chapter 7 of that Second King chapter 7 from verse 1 to Elija kwuru okwu si na by this time tomorrow na a ga-ere nchi ka a ga-ere nri penipeni afọ afọ mgbe a na-ekwu ihe a na-ere ma nchi ụlọ na-ere igwe chapter 6 ga-ekwu ọ na-ekwu maka nwaanyị na ọ dị mma ya gaziere gị ọ dị mma otu ka anyị ga na-esi wee na-akwarazi apụ na ngalaba nke ndị zibatara ozi na igbo ozi anyị mgbeti aka ọ bụrụ na m jee chi azụ akpapụta m afọ ụnụ Chijioke Obika onye ụmụ were amike ọlọ ọdịmma ị na-ekene ụlọ mgbasa ozi Omega 101.7 FM. Okeke Andy isitere steeti Imo ya gaziere gị anyị nwetara ozi gị ebe a. Echiche na ntụnye
ọtụtụ ndị a niile abụghịkwanụ nke ụlọ ọrụ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu, kama ọ bụ nke ndị niile na-akpọtụrụ anyị n'oge ihe emereme a. Wow! Omega 101.7 FM is truly the engine of radio broadcasting, east of the Niger. Certainly. So I am not alone in my love and preference for Omega 101.7 FM. Daddy and mommy, some mature adults also listen to Omega 101.7 FM for reliable information, relaxation, and learning, just like children and adolescents do. Oh, yes. Omega 101.7 FM is the melting point for the success of all legitimate businesses, the fulcrum of religious progress, and the hub for political visibility. Call the head of marketing on 0806 997 0057, 0806 997 0057, and draw attention of the world to your local businesses and sectors. Omega 101.7 FM, my radio, your radio. Onye ji na-amaki moyibo, wena somebody bogale. Onye ji na-amaki moyibo, wena somebody bogale. Onye chọrọ Igbo sụọ, onye chọrọ Igbo sụwaga, asụrụ Igbo sụọ Igbo, ọ bụrụ ngiri Igbo. Ọ na-abụ okenye nwe n'ọkwacha akpịrị ndị mmụọ ege ntị maka na ike dị na-awacha mere na anaghị ahapụ isi aka wee na-agba Orie n'ihi na onye hapụ ihe o ji achọ mma n'eziokwu mma ya arụọla o dịka na ndị Igbo kwenyere na nwata Orie ya ajọ mma onye kpọba ya ọkpọkọrọ agbụta obi ewere wee kpọntuo maka icheta na akwa eme ihe o jiri bụrụ akwọ ụmụ nwaanyị ewere akwụ wee kechie nkụ maka na mgbada dara ibe abụrụgoro dinta ịmanụ na onye atụrụ inu wee kọwara ya inu ahụ nwanne ego ejiri rụọ n'onye ahụ ọ lọkwara n'iyi ọ bụ nke mere ị ga-eji wee sonyere anyị n'oge ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka na ọ na-abụ ajụwa ajụjụ ala ajụọ ya ewi. Ilu Igbo bụ oge ndị okenye isi awọ ala Igbo ndị mara ihe nke ọma na-eji atụ okwu n'ibe n'ibe bụrụkwazie oge nwata tụọ ntị n'ala ọnụrụgori dandam. Ọ bụghị naanị nke a, ọ bụ mgbe ndị bụ ezi ụmụafọ Igbo na-eji asụsụ Igbo ghele eghe wee kapịa okwu ọnụ, ọ bụghịkwa ndị ngili Igbo. Ya mere sonyere nwanne nke gị Chibuike Ọhajurume Maazị Igbo kwa ngwụcha izuụka ọbụla bụ Satọde ma ọ kụọ elekere 3 nke ehihie ruo elekere 4 n'oge Ilu Igbo. Ilu Igbo n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM maka ndị agọchi ike n'okwu. Asụsụ Igbo ga-adị, ndị Igbo ga-adị o. Onye asụsụ na ngiri Igbo. Tinyere m anụ egwu gbara agba ya na afọ na-abụ bụ ibu. Ụlọ mgbasa ozi Omega 101.7 FM Umuchu, ụlọ mgbasa ozi m ma bụrụkwa nke gị. Otu a ka ọ dị, anyị zụrụ ka eme n'eziokwu. Ọ bụrụ na ị gebe ma ị gebeghị ụlọ mgbasa ozi Omega 101.7 FM, ị marakwa na ị gewebeghị igwe okwu a kwesịrị ị na-adị gị na ntị ụtụtụ, ehihie na abalị ka ị wee mata nke na-eme mgbe o ji eme nakwazi ebe ọ na-eme. Ịghọtago anya ma ndofe gị ebe a. Bịa nara anyị aka ịchọ ka anyị na-agbasara gị ozi gbasatara azụmahịa gị, iweta ya ebe anyị na-apịachara gị ọha na eze a na-anụ ya ma gị kaba ahụ na-esonyere anyị nke ọma na ọgbọ nzirịta ozi anyị niile. Anyị nọ na Facebook, anyị nọ na Twitter, anyị nọ na Instagram, anyị nọkwazi na YouTube. Ịpịnara Omega 101.7 FM ị na-afụ anyị kpọmkwem na-afụ ihe anyị na-eme, mana ọ ga na-amasị anyị ma ọ bụrụ na ị ga na-ebinyere anyị aka ịfụnanya ka anyị na gị na-enwe mmekọrịta zuru oke, mmekọrịta ịfụnanya. Ị na-atụsakwaziri anyị ozi nke nwa bekee na-akpọ shia. Ịghọtago ọ ka wee dịka ihe ekwu ka a na-eme ka ọ dịka nwoke na nwaanyị dị na nọ. Ọ dị mma, elekere 3 akọla kpọmkwem ugbu a. Kedu ka isi akwado maka dis coming election? Anọ na-eke na bụrụ ya bụrụ ike nke ada ama ama maka na agha bịara ka ekwesịrị ịgba mkpọrọ ya mere ụmụ Naijiria bụkwa akwụkwọ m ọsọ mmiri impeachment
Who is contesting for Nigeria presidential seat? Selfish contestants.
which is on a Chineke onye na-akpọ m ọnụ na-eburu ndị ya anya n'ọnụ ọ bụ eziokwu na Nigeria na-agba jijiji ọ dịka ga-ekwu dịka ga-ekwapụla aka ọzọ na-abịa